Biko, ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mara na ndụmọdụ na anaghị asa ya asa. Isiokwu m wụ ndụmọdụ. Ị bụkwara onye Igbo, achọrọ m ka ị mara na nrọ anaghị eme ya argue. Mana mụ nwe onye Igbo wụ Ojiọfọ ewerela anya tinye n'akpa ahụ dịka onye Igbo ole achọpụtala ala eme nrọ argue awụghị mgbe ị hichara ụra tete sere anyị Chineke sịlọ ihe hụrụ na nrọ ọ ga-awụ Chineke. Anyị nwe aga ekwe were ntị onye Igbo n'obi onye Igbo na-eso m, maka Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo gwụla izu ka mma na nne ji na a ga-esiri ụlọ mara mma pụọla ama. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mma n'uwe aga m aga n'iru, mana ekele gị ọha nwe eze, ekele m ndị nze m ọzọ, ekele m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa. Ojiọfọ ọchị ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Ndụmọdụ eji m ndụmọdụ bịa anaghị asa ya asa. Ị bụrụ nwa nwaanyị n'ala Igbo nọ na di, otu ihe na kwesịghị ime n'ụwa awụ ịgba l'ezi. Ọ dịghị ihe na-egbu nwoke nji nwaanyị karịa na nwunye ya na-agba n'ezi. Ọ na-egbu anyị egbu, ọ na-adọrakwa anyị azụ. Mgbe ọ bụla nwoke kwuru ụgwọ isi gị n'omenala Igbo, kwanyere omenala ahụ emere ewu ọgba ndị ahụ egburu, o nwere ihe ọ pụtara. Kwanyere ya ugwu ruo n'oge ọnwụ di gị ma agba mkpị. Ọ ndụmọdụ. Ị bụrụ nwoke n'ala Igbo, o nwere mkpụrụ ihe anọ nwaanyị na na-eritenwu n'aka nwoke. Nke mbụ wụ agụọ, oge adịghị n'etiti anyị. Nke abụọ wụ ịkpụ nwaanyị ihe. Nke atọ wụ ọ bụrụ na nwunye gị, nke a kacha ewute ha, tinye ntị, ọ bụrụ na nwunye gị na nwa na-eji gị la bed, ị naghị ezuru ya, mana o lepụrụ ya maka ndị nga ha na-agba l'ezi, gaghị akpa nwoke lụ nwaanyị abụọ. Nke a nke atọ. Nke anọ, nwoke la akpakpa akpa akpa la ebe m si bịa la Olokoro, anaghị ekpu ya ụlọ. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma n'ụwa.